Name the Animal Quiz, Primate Edition. What are these animals called in Igbo? Baboon. A. Utobo. B. Adaka enwe. C. Ozodimgba. D. Enwe. Correct. A. Utobo. Chimpanzee. A. Enwe. B. Utobo. C. Ozodimgba. D. Adaka enwe. Correct. D. Adaka enwe. Monkey. A. Utobo. B. Ozodimgba. C. Adaka enwe. D. Enwe. Correct. D. Enwe. Gorilla. A. Enwe. B. Utobo. C. Ozodimgba. D. Adaka enwe. Correct. C. Ozodimgba. Whimsy Pages Verse. Fun, colorful Igbo learning. Like, share, and subscribe.